iji wee kwalite ọrụ nche na okirikiri ụlọ mgbasa ozi ABS. Onye Njiko Managing Director nke Anambra Broadcasting Service ABS Maazị Chris Molokwu gara njem mkpọtụrụ na nke onye njikwa State Commandant otu ọrụ Civil Defense Maazị Maku Olatunde Joseph Bocha n'oge ahụ. Ka onyeisi ụlọ ọrụ ABS onye toro ntụrụgo ya bụ ụlọ ọrụ nchekwa NSCDC tutegoro n'okpuru ya bụ onyeisi ha bụ Olatunde gbasapụrụ aka ka enwee ịrụkọ ọrụ ọnụ gadị n'etiti ya bụ ụlọ mgbasa ozi nakwa ụlọ ọrụ nchekwa NSCDC n'ichekwa akụrụngwa ọra mmadụ nakwa ịkwalite ọrụ ime ka udo na nchekwa dị na steeti a. N'ịnabata ndị ọbịa ya ka onye kọmandantị nke ụlọ ọrụ nchekwa NSCDC na Anambra steeti bụ Maazị Olatunde onye kọwara onye isi oche ụlọ ọrụ mgbasa ozi ABS dịka onye nwere umeala ma nwekwa ezi akparamagwa bụ nke o nwere ike iji wee tụgharịa ya bụ ụlọ ọrụ ka ọ bụrụ ọkaibe were nkwa ime ka eburugodo ụzọ nwee nchekwa na ya bụ ụlọ ọrụ mgbasa ozi ọbụna dịka ọ nabatara ịrụkọ ọrụ ọnụ nke ya bụ ụlọ ọrụ mgbasa ozi n'ịkwalite ịgbasa ozi ga-enye aka hụ na achụrụ enweghị nchekwa na steeti a. O chetara ntụrụgo ụlọ ọrụ ya tugoro n'ime ka nchekwa dị n'ime nakwa gburugburu ụlọ akwụkwọ nakwa ahịa dị iche iche ya nakwa ịhụ na ụlọ ọrụ ọba ego bụ ndị mepere n'ụbọchị Mọnde ma too Gọvanọ Chukwuma Soludo maka inye ha nkwado iji hụ na ha nwetara ntụrụugo n'ọrụ nchekwa site n'ọka abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.